onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie egwu abịa m ka nsị abịa ọzọ ọ kpatụrụ osi ihu ọma ọba ọnụ mmanwa na mụ niile ọ gaala ndị egwu na namụ anyị gwuru si na adịrị ụjọ etekọlọbịa maka na ụjọ na-eburu mmanwụ mana anyị bụ nwa ebugolu mmanwụ arụgo obodo anyị be na-egwusi na ụjọ adịrị ya na ije bụ nwayọọ nwayọọ Iba, ije sa, iba, ije sa, iba sa, iba sa, iba sa, ije. Egwu! Onye gbagbo onwe ego nwa obodo muju lelere. Egwu a ka nji agba gbara n'eze ụmụ Igbo niile. Onye na-agba mbọ ya na-akpata ego juwo ijelebịa yenu nwanyị nọ n'ime ya onye gbalị mbọ na-enwe ego nwa obodo eji ijelebịa ibe anyị ji gwa onye bụ okwu na mmadụ pụta ụwa mana nga na-agbarụ mbọ ihe agwazi m ka ihe si nwe ego na ọgwa na onye gba mbọ gbata ego ndụ wakọwakọ n'ọgbọlọgwụ ego ijelebịa onye dị na biya mmadụ kacha iwe n'ụtụtụ ọ na-alarụ ụlọ mmadụ kacha iwe n'ụtụtụ ọgwụ ajawa ahịhịa ka onye esi ede nwa ọ bụrụ ndị kacha iwe n'ụtụtụ ọnwa agawa ọrụ onye esi dị mma ijelebịa onye dị na-edina ebe ọ na-alarụ ụla o nwere ike ọgbata ego n'ikuku ọ bụ onye na-agba mbọ ya na-enwe ego tuu maka na ọ bụ onye lụọ olie nyegba ibe na-egwu nnu ijelebịa ifo mmadụ abụrụ mmadụ na ihe atalịla ahụ ọ bụ ka ozi adị kama onye libe n'ụwa ndị ile akalịa anya bụ ibe ji iwu ogbunu onye gbalị mbọ ya na-enwe ego mgbe obodo muju ijelebịa ọgbalị muju nwa ọbịa mma ijelebịa dịkọwa n'akọ na mụ gwọrọ ọgwụ ego amasị akọrọ na mụ dala ọbịa mụ na ọya adị m mwute n'obu nabibe nyoluchi mụ dịka akọ na mụ gwọrọ ọgwụ ego n'ụwa masị akọ na na-abịa m egbugo mụ n'ụwa n'ọjọlụ ndị ọnya bụ ibe nyoluchi mụ ikilihe egwu ijelebịa anwata akpata ego ijelebịa nwata akpata akụ n'ụwa ile anya kalịa mberi nwata na-ata anwụ onye mala iwe ya bụ n'elu ijelebio onye iji ibi egwu igilige na nyabụ onye talawu ego n'ụwa onye esi dị mma n'ụwa nne mwo ijelebịa
mana anyanwụ tata n'ibe adịghị mmadụ ndị asịrị buru ghalịwa jele wewewewe anyanwụ tata odogwuo ibe adịghị mmadụ ndị asịrị buru ghalịwa n'ụwa mana agwalị m sị na ibe gwụrụ ndị ọnụ gbakọwa n'ụwa n'ihe mmadụ ya bụkwa ya bụ ọnwa n'ezi nwanne m nwa mụlọ bụ odogwuo ya bụ onye ndị ibi egwu onye omediwini edwini nwanna achọ nwa mụlọ bụ odogwu ọrụ onye akpọrọ m sonwụja bịali egwu onye omediwini edwini nwanna achọ onye na-agba mbọ ga-akpata ego ijelebịa elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego onye omediwini odogwu elu ụwa bụ onye ruo olie ọ bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego edwini nwanna achọ odogwu elu ụwa bụ onye ruo olie gbabala akụ na nwa onye na-agba mbọ ga-akpata ego ijele nnọ elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego onye omediwini odogwu elu ụwa bụ onye ruo olie maka na anyị nọ ka anyị nọ nwanna chewe kedu ineyi amụọba gwodogwuo ijelabịa onye kpọledi wini nwamụlọ gwodogwu ebe nwoke talahụ ebe ọ na-agba mbọ ọmalịmọ ya dị mma dịọ nwamụọba gwodogwu ijelabịa kedu ini gbala ọkada na mmụọba agwụ ọgbala ọkada iPod ọmalịmọ ya dị mma dị emesila o nwere isi n'ụwa ijelabịa jerini gbali moto ya bụ moto transport ọmalịmọ ya dị mma dị egwe emesila o nwere isi ijelabịa nwanne omediwini anwụ oke yiri iyi n'otu ọcha ọmalịmọ ya dị mma dị onye alụgbọ mmiri amalịmọ ya dị mma egwu egwe emesila o nwere isi egwe ijelabịa eru ijeli sekuriti ọmalịmọ ya dị mma dị egwu egwu egwe ili egwe ijelebe ọmalịmọ ya dị mma dị ijelabịa nwanne m lediwini na ọ mụsi lediwini ndị ose oji egbu webulu ụzọ dediwini dediwini n'anya ike ma ji ejụlụ ya nwanne m ediwini ọya gidere ọya asị ediwini akwụkwọrọ ọhụla ahụ n'ụwa mana chi ya n'ọdụlụ ya jụọ ediwini nwoche dike onye m ediwini bịa nụnụ ibe nwoke ya abụlịlị n'aka onye ya abụ n'ụwa ediwini nwanne m ijelabịa nwanne m ediwini mgbe o ji na-abịa Enugu steeti ijelabịa ediwini imesi lụọ kọstọm ọmalịmọ ya dị mma dị emesila o nwere isi ọnwa na abịa mmanụ ka ọ na-elele onye omediwini bịa nụnụ eze ọgbọgọ mmanwụ egwe ijele ediwini eri ji nweta ite nwoke wee chinụ nwanyị
nwoke wee jewe ugwu ọba ebe o jere n'ụta nwaanyị ogelimala obi dị ya egwu egwu ijele o jere n'ụta iwe enyi nwe ijele bịa ibe iwe dị wini ya bụ ibe iwa nna chee na abụ oso dị ọmakụ ijele bịa o jere n'ụta ibe enyi nwa ma ya bụ nwaanyị nwanyị nwere n'egbe nwere nnanụ nwunye dị wini bụ nwa obenye n'ụwa nwata nwaanyị na-egbe akwa nwa ewu onwe nwere dị wini meli nna wele dị wini meli nna nwana bụ nwa ebili na owu obi nwa ji owu obi wee bilio owu obi bụ nwanne nụ maka na ọ bụ egwu anụ ya ka ga mezigbo nwaanyị bịa rini nwanna chọnọ ya bụ ọpụtala igwe ndị Igbo oke nwana mmụọ ọba mmadụ oke ji wee bili ebinyi nwanne mmụọ risibgadali oli akwụnye wewewewe osodiọmakụ bịa na mụ kenelege anyanwụ ụtụtụ bịa nụọ na mụ kenelege ijele dị wini bịa nụọ na mụ kenelege ya nụọ ewe ijele ya bụ ọpụtala igwe nwanne m dị wini mmanwụ ma mgbochi dike onye nwanege male mmadụ anyị ji ekene ezi nwa dị wini mmanwụ ya bụ ụdị ọkpala uche egwu onye ọma akwa abata na m ekene eyi mmanwụ egbe ijele bịa anyị ji ekene ya bụ ezi ada ma ọ bụ domekene eyi ya bụ ezi ada ada ediwin nwanne m ma ọ bụ ndobi anụnụ ma ọ bụ domekene eyi ya bụ ezi ada mmanwụ ijele bịa anyị ji ekene Chinemere m mekene unu mmanwụ nne nna ya mekene eyi nwanne m Chinemere ediwi na odogwu ego nne nna ya mekene eyi egwu anyị deme mmanwụ Chinemere m ezigbo ediwi nne nna ya dejen chino ya le mo bi anunu ezi nwa ediwi ni bi anunu anya nna mekene eyi ine lorel mo bi anunu ijele bịa anya nna ya ezi nwa ediwi ọkụtali hokis anamu anyị dekene ezi nwa ediwi Chimamanda mekene yi ediwi ni mekene yi ewe Chimamanda bịa anụnụ ezi nwa mekene unu mmanwụ mụ na gbogbo ediwi ni bịa nụọ mụ na gbogbo Chimamanda bịa nụọ mekene unu bịa nụọ ewe jelebịa anyị ji ekele ezi nwa ediwi ni bịa nụnụ olu ebube chukwu mekene unu olu ebube bịa nụ mekene unu bịa nụ ezi nwa ediwi ni bịa nụọ mekene unu olu ebube mekene yi ụmụ ediwi ni bịa nụnụ ebiri ha dakwa ọpụtala ekwe nke izi anahụ eyi nwoche dịka ọ gwara abịa mmanụ kọ na-ele maka na ọ bụ abịa ile ka nwoke na-azụ ọwa onye ọma ediwi na bịa nụnụ abịa mmanụ kọ na-elenu aka o ji bụ ọ ga-ala abịa nwanne mbe ediwi na mụ kenele ọpụtala ekwe nke izi na
namu mekenu yanu egwede mmanwu eriri onye na-agba mbọ ya na-enwe ego chukwu onye na-agba mbọ odogwu ya na-enwe ego chukwu ijelebịa ọ bụ onye elu elie onye meru na mụ kerelie ọ pụtalikwe nke onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie onye obedi wili na-asị m kene chinyamere m egwu yeri bịanụnụ wedi wini bịanụ ewe ijele chinyamere m egwu yeri bịanụnụ wedi wini bịanụnụ igbeyi mmekenunu egwu ejeme mmanwụ onye obedi wili na-asị m kene chinọnyali m ewe wedi wini bịanụnụ mmekenunu aije kede chimada wedi wini bịanụnụ chimamada bịanụnụ wedi wini na mụ genelie onye obedi wini bịanụnụ yele wewewewewe aije kede gift olu ebube wedi wini bịa gift olu ebube wedi wini mmanwụ riri nwa m ụlọ ji odogwu na-agbapụtalikwe nke isi nwoke nwa m ụlọ gba nnọ nnọ ije onye nwale gị nwale mmadụ n'ụwa eri nwanne m onye obedi wini rini nwanna chọọ mmadụ oke dibili rini nwanna chọọ nnọ ije nwa m ụlọ che mmanwụ rini na mụ kelele a na-agba mgbere enweghị enwe rini nwanne m bịanụ rini nwa adịghị ọmadị egwu onye obedi wini rini nwanna chọọ nnọ onye nwale gị nwale mmadụ n'ụwa rini nwanne m odogwu ijelebịa onye obedi wini nke si m kene ya bụ ezi na mkpụrụ gị na-abụ egwu yele nna chee abụ ọmụlọ ọmụmụ anyị ikenelie egwu yele ijele nwanna abụ ọmụlọ ebini nwanna chọọ ezi nne anyị gwuru si adịle gị mma na-ejeni onye obedi wini riri nwanna chọọ nnọ bọsị m mụ kene ya bụ ezi oge oge nwere obi ọcha nụ ya bụ onye ọma kosmos onye Igbo oke nwe Enugu steeti nnọ oke nwe na mgbagbu ọwa n'ezi abụ ore egwu ezi eje onye ọma kosmos onye Igbo nwagbala akụ na nwe oke nwe Enugu steeti nnọ ọgbangaba ndị Igbo nwagbala akụ na nwe ọgbangaba meke na-eyi oke nwe Enugu steeti odogwu onye omediwi na-asị m kenunu egwu ejeme mmanwụ kaberiri nwanna chi egwe nnọọ na-abọpụtala igwe nke isi
ọka nwa na anamụ wachibalaza na nwa amekene yo eriri nwa nnachọ yeyi onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie anyị ji ekele onye gbagbu Pita ọnwa na ubendu na mmuchu nwagbala akụ na nwa Pita Mgbọdebe oke nwa agbala akụ na nwa ọnwa na ubendu oke nwa na mmuchu gbanwere ego na nwa Pita nwagbala akụ egwe oji moto gbakọ bịa ọnwa na-etilọrọ ọnwa na mgbuchu ọnwa na-etilọrọ ọnwa egwe enwere m ọnwa na-etilọra Pita Mgbọdebe bịa ọnwa na-etilikpa ọnwa ndị Igbo egwe ọnwa nke Igbo etisi mkpu egwe igiliga ọnwa na-etilọra bịa nụnụ oji moto gbakọ mmanwụ ọnwa na ya ekelele ọnwa na ya ekelele egwe Pita Mgbọdebe bịa nụọ nwagbala akụ na nwa ọnwa ndị Igbo na ya ekelele ọ bụ nwanne m edi wini lasi mụ kenunu mmanwụ ewu jelebịa edwini owe na-ekwu okwu ya na mkpọba niile owe na-ekwu okwu ya na namụ niile anyị ji ekele nwanne m Pọl Nzegwu na ndị a ya bụ Nze Chinemeli eze nwanne odogwu Pọl Nzegwu odogwu Pọl Nzegwu nnọọ oke nwa na anamụ Nze Chinemeli ndị Igbo oke nwa na ndị a eriri isi mụ uke na-eyi egbe ya gbọpụtara ekwe nke isi na odogwuo amụlọ ọgba mmanwụ biri nwanna chọnne ya na-asị m uke ruru egbe biri nwanna chọ egbe ijele mmanwụ onye obediwin eyi nwa mụlọ ọgba bịa alụnụ ndị esi m kene Pọl Edozinọ ọka nwa mụ Pọl nnọnnọ Pọl Edozinọ ya bụgo ogbuzuo nkisi odogwu ọka nwa na anamụ mmadụ oke jeje obodo Pọl Egbuzuo ọka nwa na Chichelis eze ọgbọkọ erurisi m uke ruru egbe ebe dini nwanna chọ egwu odogwuo dini nwanna chọ nne ya igiligo onye medi wini bịa ruo onye agbalịgwe ya onwe ego odogwu onye agbalịgwe ya onwe ego dini nwanne m mmanwụ egwe ijelebịa mmadụ ka eji eju obodo igiligo onye medi wini bịa nụnụ dini nwanna chọ onye gbalịgị gbara mmadụ n'ụwa eze ọgbọgwụ odogwu egwu ijelebịa ọ pụtara ekwe giz na anamụ mgbeduo edibi egbe ijele egwu wagụ edwin bịaruo wama nwanna je egwu ijele egwu dinebe nwanna egwu dinebe nwanna egwu ebe divin mmanwụ ihe egwu ijelebịa nwa riri nwa bụ nwanna chọ ike agwọ niile onye bụ ewe nna gwugwu gwagoli moto gonye nwunye riri nwa bụ nwanna chọ nne ya mmanwụ gwagoli moto gonye nwunye ya n'ụwa osodiọma akụbịa nụ egwu jelebịa osodiọma akụbịa nụ obe dị wini nnọọ ikili ihe egwu ijele mmanwụ dinyi nwanne m gwuo dinyi na mmanwụ na-agwụ egwu dinyi nwanne m mmanwụ ijele ka mbịa
onye omediwin jesi mụ kene ọ na-atụsi nwanne eke oke nwanne anamụ ọ na-atụsi nwanne eke egbe igiligo onye mmadụ na-atụsi nnọọ na-atụsi odogwu oke nwa nwanne eke nnọọ ije mmadụ nwoke ji wee bili obodo ijele mbịa o were duini nwanne jee eyi na m ụlọ nwa bịa ọrụ nne akpọrọ mụ ụja bịala egwu ije nwe obi anwụli dini nwanne m onye gbalị mgbe na-enweghị onwe dini nwanne m mmiri mmadụ gị na-ata ahụ onye gbalịghị ya bụ mmanwụ oke nwee duini nọ n'ije ọ gị mere onye nwe egwu nye ka ndị ekene gị egwu mụga mbe dị kene gị ebe duini bịa nuo egwu nwanne ebe duini nọ nuo ijele mmiri wadnacho nebu nebo musi mmiri gbagote mmiri wadnacho nebu nebo musi mmiri gbagote ayoko nna m unu ba atụ ozu egbe wala nna m unu ba atụ olu m zu loko igilige nawa nawale ekube egwu bịa ịnọziwe ya anyanwụ nebo m na-atụ egwu wala nebo m na-atụ uzu ekatozi anyanwụ tatabụla ụwa n'ụwa katozi nebo m na-atụ uzu egbe agbodo bagote nebo mo na tuzo nebo na mo ya mana bezu awon bala igilige mana bezu awon bala egwu na wa ya na mi nebo na egwu uru chewadu ni nwanne mu ibe me ni ko le mu ko na ma ga la ke anu ni nwanne mu ga nu alusi o welu go anu ele nebo mo na egwu biri wa na jo imale mmanwụ onye mmadụ odogwu bini wa na jegwe imale odogwu mmadụ ka eji eji obodo egwu erili eze ụmụoge meliwe ogwu imale abịa aka inyere onye nwe egwu aka nji ekene gị oke melọgọ mere mụ bini nwanne m odogwu egwu ijele agwali m erili oke nwa nwanne achọ ibe anyị lọra n'omume ije mmeli nekụwa ụna ya ijele mmanwụ ama na-agbazi moto n'egwu a ọ bụrụ mechini n'egwu ya gbarụla agba iji nwanne m ya bụ ọpụtalikwe nke isi na anamụ mmanwụ ọchịlọra mgbe eke na-eyi igiligo egwu ijele bịa nwanne m ediwini nnọ egwu chairman mmụọba na m Enugu steeti odogwu Edwin nwanne m ijelabịa nwanne m Edwin nnọ egwu chairman ọganuru ejigreji o nwande abụlọdụ Edwin odogwu egwu ijelabịa ọmụọba akụ mmanwụ ijele nwanne m Edwin nnọ egwu chairman UAB Enugu branch odogwu egwe ịmalia Edwin nwanne m bịanụnụ ọchịrọra mgbe ekele yi egwe ọchịrọra mgbe ekele yi Edwin nwanne m bịanụwo ijere bịa na-agbapụtalikwe nke isi oke nwa na anamụ mmụọba anamụ ọrụ ụwa amụrụ mmanwụ mmụoche dikenu ọrụ ụwa amụrụ mmanwụ Edwin nwanne m bịanụnụ ijelabịa onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie nwanne m Edwin nnọ jesi mụ kene igi n'otu isu ya bụ igi nọ nnọọ ka nnọ ije gbagbala akụ na nwaanyị ya arụbi na agụmụ ya bụ igi n'otu isu igi nọ nnọọ ka ogulu ka mee kene yi
wachi meleze na nwa arobi na agụmọ ijalabịa Ignatius Nnoka ọkọlọbịa na abụọ eru n'isi mụ kerunu mmanwụ egwu anya me mmanwụ eruri nwanna chee odogwuo bini nwanna chọ nne ya na bụ eru na-eyi na bụ ọpụtaligwe nke isi na anam eru ini nwanne m odogwu ọkpalakụ na nwanne ya ị na onye na-agba mbọ na-egbu ego odogwu ikiliga eru ni mgbe eke na-eyi arobi na agụmụ nwanne m wini nwanna chọ jesi m gana ya bụ izu nwanne m ya bụ izu chibe nwoke nwa kochile ya bụ izu chibe gawa m kochi mmanwụ kochi mekeneyi nwoke nwa na amoritos odogwu nwoke nwa gbara akụ na nwa izu chife mekenu ndụ mmanwụ eriri isi mụ kenu na odogwu rini nwanna chọọ mmadụ oke dị ilebedo rini nwanne m nwa gbara akụ na nwa arobi na agụmọ egwu ije eme mmanwụ mmadụ oke dị ibili obodo ijele nwanne m rini nọ rini nwanna chọọ mmadụ oke dị eje obodo ya si mụ kene onye chana machara mụ prezident odogwu egwe ijele onye mmadụ ini nnọ bini nwanna chọọ mmadụ ga-eje eje obodo egwe ijele ka ngwawa anyị jee kede ngesineneli nwoke nwa na Kenya ngesineneli odogwu egwe ijele mmanwụ wọ́n díje ní kíni àgùntàn gẹ̀wùtẹ́ jésì náà wọ́n nẹ̀mú máa ń wéwé ìjẹ̀lẹ̀ bíà. egwu ajé àmọ́ mmanwụ àìjẹ́ kẹ́ni ike ju àwọn alọ̀ mmanwụ wájà iná mẹ́kẹ́dẹ́ yìí egwe. yàbí ike ju àwọn alọ̀ wájà iná odogwu wọ́n kpala akụ na nwa wọ́n mú lójú odogwu ike ju mẹ́kẹ́dẹ́ yìí. Oke nwa na Kenya wakpala akụ na nwa mmadụ oge dị edo obodo egwe ijelebịa egwu aja ama mmanwụ mmadụ oke ji wee bili obodo ijelebịa anyị jee kene ụdọji waya mmanwụ ụdọji mmeke na-eyi onye ọma maka imeli nwadị nwere ọgọ meli egwu ego igiligo doji waya na ihe genelege egwu aja ama mmanwụ wamụ woyi odogwu doji waya nụara egwe ijele ka mbịa anyị jee kene ebulike waya mmanwụ wamụ waya nụara egwe oleri butiki ebulike waya mmanwụ egwe ijele bịa igwe ego na gwachi ebulike waya nọ lórí butiki odogwu ọmụlọje mmanwụ ọrụ mmeke nne-eyi egwe ijele ka ngwawa arụnaeze mmeke n'ugbo egwu anyị na-eme mmanwụ chukwu ijele bịa egwu anyị na-agụlụ na ndị ọlara mmanwụ ka ọ bata ndị Igbo ọbata Igbo mmeke na-eyi egwe ikiliga alụsi egwu nne m egwu nwale egwu anyị na-eme mmanwụ ijelebịa ka anyị jee kene nwa bụ nwanne gbagbuo na Milano egwe gbagbuo na Milano ya bịa mmanya abịa mmanya ka ọ na-ele Abuja line dị ya n'aka agbada eli okorile mmanwụ Dibratis Ojugo Eneteleze abụọ na Milano adonado anyị kene yi ọ na-agba mbọ na-ewe ego n'ụwụ arobi na agwụ chukwu ijelabịa egwu anyị ji ama mma alụsi egwu ọmụ ọgba mmanwụ ndị be anyị na-eme egwu gbalime egwu
nwanne mmadụ wini nọ wini nwa m na-achọwa ọrụ onye akpọrọ mmanwụ zenwede abịa ndị egwu ya gbapụtara egwe nke isi onye na-agba mbọ ga-akpata ego ọgbala akụ na wee n'ụwa bụ onye ruo olie jelabịa onye na-agba mbọ ga-akpata ego n'ụwa bụ onye ruo olie ọ pụtara egwe nke isi onye na-agba mbọ ga-akpata ego ya yi nwa ọba agwụ n'ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego na-egwu egwu ndị bie n'ụwa bụ onye ruo olie wee na-agba mbọ na-enwe ego onye na-agba mbọ ga-akpata ego arụsi egwu ọgwụ ọba na-agwa ọnụ ya n'ụwa bụ onye ruo olie ịgbanye igwe eke n'ụlọ onye wee na-agba mbọ tuwo ga-akpata ego jele ka ngwawa n'ụwa bụ onye ruo olie ọrụ nwanne mụ na kwanụ onye na-agba mbọ ga-akpata ego ọnụ beri na ya nne ya n'ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego n'ụwa bụ onye ruo olie nwanne lọmọ ji aka onye na-agba mbọ ga-akpata ego onye isi ọnụ meke na-eyi n'ụwa bụ onye ruo olie ọka nwa agbala akụ na ndị a onye na-agba mbọ ga-akpata ego ụna lọji akọ nọ n'ụwa bụ onye ruo olie ya bụ onye ọmago onye isi onye ọnụ na-agba mbọ ga-akpata ego ọmụlọba na ekelele n'ụwa bụ onye ruo olie ihe nnala meke na-eyi onye na-agba mbọ ga-akpata ego onye ọmago onye isi ọnụ odogwu n'ụwa bụ onye ruo olie ma mara gị mara mmadụ n'ụwa onye na-agba mbọ ga-akpata ego ọnna lọji akọ onye isi ọnụ na ndị a n'ụwa bụ onye ruo olie eze mọgọ onye na-agba mbọ ga-akpata ego ọ bụ onye ọmadị widi n'ụwa bụ onye ruo olie ihe vidio nwanna jọnụ onye na-agba mbọ ga-akpata ego ọmụlọba na ya ekelele n'ụwa bụ onye ruo olie eyi nwa ọgba onye akwụ na-agba mbọ n'ije ga-akpata ego gbamala akụ n'ọnụ ya n'ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego ogwu na-ekwu okwu ya n'ụwa bụ onye ruo olie afọ ọbadike onye na-agba mbọ ga-akpata ego ọpụtara ekwe nke izi na namụ n'ụwa bụ onye ruo olie ridi meke na-eyi onye ihe na-agba mbọ ga-akpata ego eberigbo ihe akwụ n'ụwa osodi bụ ọma onye ruo olie obere mara obi dị onye ya na-agba mbọ ga-akpata ego anyanwụ ụtụtụ n'ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego ike nne na ya nwa ba n'ụwa bụ onye ruo olie ihe nwanne bari wili bịa nụwo onye na-agba mbọ ga-akpata ego ana na ọma nwa n'ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego